o si na Chinweke sepụ aka n'ori ọ bụrụkwa so n'ori o ndị Igbo gee ntị ịgba na onwere ife ndị Igbo tụ n'inu wee sị na abụ ezusi ori gọba agụgọ ọ dị ịbụa o si na Chinweke bụ onye ori mana ọ dị aga agịgọ ọ na-agwọkwa ọgwụ o mana ịnwala ebe a na-agwa anyị onye ori a na-enwe mbu anya o nwere ife o si na Chinweke mmerụ ọ bụ onye ori o zuru mechin mmadụ mechin a na-ele 400,000 jele ya 100,000 iyetego mana oge ndị special squad o jidelie ọ ghọtara ebe a na ọ ghọtago na mmiri ọkụ na-egbu mbe iyetego mana ọ bụrụ na ikilie dị vidio o nwere ife na-asụ ụsọ n'ime ya etu o si aza dị ajụjụ efe na interview nke ya mara mma ọ dịrọ ka nke ndị ọzọ bụrụ na-ajụfe debe iru naanị ma na-asịba kọmọn welite iri ọsọ speak up nke a bụ bife ejosi anya onye gogo dị ansa kedu afa anyị ọgwa ya fi ozugbo ebe ka isi okwue kedu ebe ị na-agwa ndị anụnwa wepụ na aka n'ori anyị na-afịa n'ọnọ Kolos mana ịgba agụ ife dị na Kolos bụ dat na otu o si eme onye abụrụ ka o si eme ibi ya otu o si eme Osinachi fụ na dị jinja dị high mana oge ọ ya aghọta ife ọ bụrụ na dị Kolos pụọ ọnya na-arụ na o wee ka ghọta the enormity of ife ọ nọ n'ime maka na eke ifugokwa eke abụrụ nwanne mmadụ maka chi mba so ife dị ya bụ dat na ife ya etoro ogologo ọ bụrụ ife m ga-abịa ka ndọba ogologo achọ ka iwetu obi ka ikilie dị vidio ọ bụzi ya na ị na-ekilie ị na-aghọta ife mụnwa kilili efu ọ dị interesting kama na ịgbagodo ife ahụ ife nwee to do with onye ori abụrụ nwanne mmadụ mgbe ebe dị ya bụ na ekwe dị vidio ịwọchisi anya ịma ife ị ga-eme ya na drọpụọla anyị ife uche gwa anyị na comment section. Dewe Igbo eze ụmụ iyo. Kedu afa gị? Afa m Osina Chinweke sa. Osina Chinweke? Yes sir. Kedu ndị ji gị? Ndị special squad Ifedu nsa. Uye ji gị? Yes sir. Kedu ihe ma eji wee jide gị? Ezu m ochi mechin nsa. Na ebe? N'Ifedu na ya ukwu nne m. N'Ifedu na ikwu nne gị ka ị bịa zụ ochi mechin. Buru dị mechin na ebe? Na ụmụnnya. Buru ya na ụmụnnya. Je mee gị na ụmụnnya. Eje nle let's assorted. Assorted. Yes sir. Assorted. Yes sir. Assorted. Assorted so onye Abakaliki. Onye Abakaliki? Yes sir. Obi ụmụnnya. Yes sir. Ego ne ka lesiri ya? 100,000 sir. Kwuru dan wee na asama ajụjụ. Kwuru dan wee na asama ajụjụ. Yes sir. Lesi assorted. Yes sir. Onye Abakaliki bi na ụmụnnya. Yes sir. Ego ne ka lesiri? 100,000. 100,000. Yes sir. Ọgwụ anyị ji ezu oshi ọ ka na-arụ ọrụ ebe agwa ọrụgo ọdọzi alụ ọrụ akwa ịdị surprise otu a si wee jide gị ọpụ na ọgwụ niile iji ka ebe ị gwọrọ ọgwụ a onye ebe gwọrọ gị ya onye ọkụzụ ebe a onye ọkụzụ akwa ihe edu anyị jede ya dibịa wuwu ikolobịa ya gwọrọ ya ka i wee na-ezu oshi ya gwọrọ ya ka m were ezu oshi akwa ị na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ mkpụrụ mmiri sa ịbịa n'ikwu nne gị bịa zuo oshi bụrụ na ụmụnye jelesi onye Abakaliki ego ne ka ilesi dị mechin ego ne ka dị mechin nọ n'ahịa 4 something sir. 4 something close to 500,000. Yes sir, not 500. The boy ibul machine ewe onye ebe onye ọkụzụ gbajiri ụkwụ nọ na nke ọkụọba ka ibul machine ya na ụmụnya jele ihe mere ọ dị mma ihe na-agwa anyị eziokwu ka m na-agwa unu sa onwe emeghị fọs na ihe na-ekwu onwe ozi izu nya na ya mba sa so machine ka m buru that day onye nwe machine na-abịa si na onwe ozi izu gịnị ka ihe eme gị ọbịa siti mma n'onu so machine ka izu nke izu ka ị na-agwa anyị akwa ị na-aṅụ mkpụrụ mmiri na-aṅụ mkpụrụ mmiri afọ igwe ka m na-egote sa na afọ igwe ka ị na-egu ya kedu listen to me kedu ebe izuchaga ochi na Ifedu so nke a nke izu na Ifedu na nọ nke a ka izugo na Ifedu beta kwi na-ezu ochi na ụmụnya ada ejide gakwa ya because of ọgwụ ị nwere beta kwi nọ na achọgị bụ ụmụnya na ndị special sport sọ bụ ụmụnya gịnị mere reporters ị na-adọji ị nụrụ ya dọji ya beta ọ dị surprise dọta si nwude gị i believe na ya enwude gị akwa ị kọmite na ụmụnya sekuriti ụmụnya na-enwude nwu gị ha dị enwude nwu gị beta ejide gị ọ dịghị surprise ndị special squad kedu ị nwere ike ịgwa ndị otu gị na-abịa Ifedu na-ezu ochi onye ọbụla na-ezu ochi ya kwụsị ochi na ochi adịrọ mma a na-abata Ifedu unu abatazi na Ifedu ndazi ochi ma ọ bụ na igwe onye ochi na gịnị eme ha ndị special squad ya ejide